enyere nwanne aka, ndị nwere obi eji enyere nwanne aka. Ana m ekwu maka ndị na-eme na bilibili, ndị obi ha dị ọcha karịa snow, ndị nwere ezigbo obi ha hụ nwanne ha, ha mara na ha ga-enyere nwanne aka. Igbo ndị ọma, ndị nwere obi eji enyere nwanne aka, ndị bilibili, ndị na-eme na cash, ndị pounds and dollars. Inwe obi eji akpata ego dị iche, inwe obi eji eri ego dị iche, mana nke kacha bụ inwe obi eji enyere mmadụ aka. Ma ịkpata ego, onye nwere obi eji akpata ego maọbụ nwee obi eji eri ego, ya bụrụ na onwe gị obi eji enyere mmadụ aka, o tozubeghị ịza ọgaranya. O nwere ndị kpatara n'ego, ha nwere obi eji eri ego, nwekwa obi eji enyere mmadụ aka. Ha nwere obi sarịsarị, ebe mụ na ya aka n'isi na m ejighị ego, m ga-ejigasị udo rekọd egwu. Onye eze na Moscow asụọ ngili Igbo, ọ sị na ekwesịrị ka ebusto dis guy. Onye eze were ego bụ tinye mụ, sị m gaa studio gaa tie egwu. Onye eze na Moscow so na ndị na-enyere mmadụ aka. Nwoke nwere obi nwanne, ka anyị gbadazenụ n'abịrịba small London, ebe m nwere nwanne ezi ọyị m a na-akpọ Jombo. O si na nwata kpata okporo one of abịrịba na mụ mere lọnchin na Kotonu. Ọwụ Jombo si na ya agaghị ekwe ka ihere mee m. Nwanne nwoke Clinton na ọnwa ekele, nwanne mmadụ iwu ogwe eji enyere nwanne aka. Ndị nwere obi eji enyere nwanne aka, Jombo nwanne m, onye eze na Moscow, ndị pounds and dollars. O nwee onye zọrọ m ndụ mgbe ọ nọ na Moscow. Sayebere chi ngwazie m, ọga Mike, ebe m bi n'ihu oyi achọrọ ịtụgbu m. Anyị dị mmadụ atọ. Ego ọga Mike nyere mụ na Europe, ya ka anyị ji were akwụkwọ ụlọ wee bilie. Ọga Mike so na ndị nwere obi nwanne. O nyere mmadụ dị ka Maka na Moscow. Ọkwa mmadụ ka Chukwu ji agọzi ibe ya. O nwere ndị Chukwu bunyere ego, ka were ya na-enyere ụmụ ogbenye aka. Ụfọdụ butere ike, mana bebi ọkụ na-eri ego ha. Ebe ụfọdụ ji ike ha butere ego Hennessy, Jack Daniels na champagne. A na-awụ mmanya na alaka na wụfusi mmiri na klọb n'obodo oyibo. Ha chefuo n'ụmụ ogbenye erika, na ego ha na-ala n'ihi ga-agbanwe ndụ mmadụ. O nwee ndị ji ego m na-akwanyere ugwu, mmadụ dịka Emila Bomba. Izu m bịara n'ebe gị, sọpraịz gị nyere m. Emila Bomba so na ndị nwere obi nwanne. O so na ndị nwere obi nwanne ji enyere mmadụ aka. My chairman Mr. Obi Okeke, ana m ekele aka gị dị n'egwu a. Chinonye Azụdị, iso n'aka kwadoro ka m tie egwu. Mr. Emeka Okonkwo, Imone nyere m okpo ka ndị abịrịba. Iji motosaịkụl nyere ndị mmadụ aka. Iso na ndị nwere obi nwanne. Agaghị m echefu bishọp n'ọzọ obodo, oke mmadụ, ọ na-eke 100,000. Ebe ọ bara na hospital, ndị ahụ na-adịghị amalisie. Igbo love themselves, Mr. Matthias Ezeaku Ejiofor. Unu na-arụ ọrụ Chukwu. Ndị ahụ na-adịghị ka unu na-enyere aka. Nwanne m nwoke, Chineke gbaa unu mee. Onye ọma na Moscow isokwa ndị nwere obi nwanne. Ana m efere gị aka ekele. Igbo ndị ọma, ndị nwere obi eji ekele kelere m
Oga Felix Nwankwo, CEO Afroshop, onye nwawo na ndị nọ na deportation camp na-eri Olugbu Prince Odekele. Agaghị m echefu our Nollywood finest, Mr. William Uchemba, William Foundation, Prince Odekele wa. Inwe obi enyere nwanne aka. God bless you. Yeah? 6 to 4 on the beat. Let's go. Sawa.